Igbo mma mmadụ mụ bụ Dr. Chinyere bịakwutegokwa unu n'ụbọchị nke tata ka anyị sie nri. Ihe anyị nwere n'ụbọchị nke tata bụ ịgwọ abacha nke ndị be anyị na-akpọ Jigbor. Mụ na nwa m nwoke ga-agwọrọ unu Jigbor a n'ụbọchị nke tata n'ihi na ya nwa bụ eze Jigbor. Onye gidego m nsogbu ma ọ mee ka ịkwanụ mgbe anyị ga-agwọ Jigbor, ka ịkwanụ mgbe anyị ga-agwọ Jigbor. Nsị a orugokwa n'omume taa anyị ga-agwọ ya. Mana ihe dị oke mkpa na Jigbor anaghịkwe ịta aka agwọcha ya. Ọ ihe onye bịagodu na be gị tupu ị na-ama ihe na-eme, Jigbor adịghịkwa onye ọbụla eririwe ya. Ihe ejikwa na agwọ Jigbor a eburu ibu. M ga-abịazi ka m gosi unu ihe eji agwọ ya na kwanụ ote esi agwọ ya. Ejikwa ya bụ Jigbor bụ Abacha, Akidi, Utazi, aṅara, crayfish, nnu, ihe eji atụrụ nri ya na-akpọ stock cube na bekee, azụ, ose eghere eghe, ogiri na mmanụ. Anyị sie akịdị anyị ga-ebu ụzọ tụchaa ya ka anyị wepụcha okwute maọkwanụ afịfịa dị na ya, maka ịmara ọ ga-adị mma ị na-eri nri ị na-atata okwute ma ọ bụkwanụ ịtata aja. Ọ na-aka mma ka ijiri nwayọọ tụpụcha ihe niile na-ekwesịghị ịdị na ya. Anyị makwana akịdị bụ ezigbo nri na-edozi ahụ. Ọ dịkwa na ya na agwa na-enye ofu ụdị ihe na ahụ. Akịdịzi ezigbo mkpa, ọkwa ya ka anyị ji akwalite abacha anyị, ka n'ihi na ọ dị mkpa na ịgwọcha abacha ga-enyekwa gị ihe niile nri na-enye, ihe niile zuru oke. Akịdị na-enye ihe a na-akpọ protein. Ka anyị tụchachara akịdị anyị ga-asakwa ya, sinye ya n'ọkụ ka o yee. Mmiri ọkụ anyị sụrụ anyị ga-agbanye ya n'ime abacha, gbanye ya n'ime abacha ka abacha anyị derie. Anyị gbanyecha mmiri nke a, anyị ama hapụkwana ya ka o derie dee ezigbo odide, maka ọ na-adị mma ị na-ata abacha ọma anwụnacha. Itinye ya mmiri ahụ ebe nkeji 2 maọbụ 3, ịzapụ mmiri wunye, zanye ya na sieve gị, zanye abacha na sieve. Anyị ga-ebido kwanyewa ngwongwo anyị niile n'ime abacha ka anyị gwọọ ya. Tupu ịgwọkwa abacha gị, ị ga-akwọ aka gị ọfụma, maka aka ka ndị be anyị ji agwọ abacha. Ya mere na ọ ji dị oke mkpa na ịkwọkwara aka gị ọfụma tupu ibido ihe. Etinyego m abacha m n'efere, abacha m ejudokwa n'oyi. M ga-abịakwa bịa gbanye ya mmanụ, were aka gwọkọta akịdị na mmanụ anya. Ọ na-adịkwa mma ị chọrọ ịgwọ abacha ka ijiri mmanụ aka mere ọfụ, maka mmanụ ọfụ na-enyekwa abacha ụsọ pụrụ iche. Jirikwa ezigbo mmanụ. Ị ga-atụgharị ya nke ọma ka mmanụ na abacha anyị gwọkọta ọfụma. Ị chọrọ na-atị ụfọdụ ebe mmanụ ama ndị, ụfọdụ mmanụ akarịkwa anya. Anyị ga-agwọkọta. A na-afụ na abacha anyị na ha achawanye.
anyị ga-abịa pirizie stock cube anyị kenyekwa ya n'ime abacha gwọkọtakwa ya. Ka anyị tinyechakwa stock cube anyị ga-emepekwa ogiri anyị tinye. Ọrọkwa onye ọbụla na-eri ogiri ya na ya ọ na-ede eri ogiri nwere ike ịhapụ nka. Ogiri na-esikwa ajọ isi mana ọ na-enye nri ụtọ pụrụ iche. Anyị na-eri ogiri ọfụma. Ama m na mgbe anyị na-etokwa mgbe a mma m ha na-etinye ogiri anyị asị ya ka ihe nwe ha na-esi n'ebe niile nsị anyị chere na mgbe o sicha na anyị ga-enweta ụtọ ya na nri na otu o si esikwa awụrụ otu o si atọ na nri. Ụtọ ya dịkwa ezigbo iche na nri. Anyị ga-ayanyezikwa crayfish anyị. Anyị yanye ya anyị atụgharịkwa ya ọzọ. Anyị atụgharịchagokwa crayfish anyị ga-etinyezi ose akwọrọ akwọ. Anyị etinyekwa tụgharịa ya. Ose a ga-afụfọ ka onye ya ka ụtọ ya pụtakwa iche ka ahụrụ ya n'ọkụ ọfụma. Anyị ga-efechanyezi nnu ozugbo anyị ga na-efechanye obere obere. Anyị achọkwa ka nnu. M ga-abịazikwa tinyezie akịdị m yanyezie akịdị n'ime ya. Ọwụrọkwa onye ọbụla na-achọ itinye akịdị na nke ha kama ihe awote ndị be anyị si agwọ nke anyị dịka m si gwa unu na mbụ. M ga-ejizie kugharịa nke a. Ihe nwa asarụkwa ọkụ. M na-afụrụkwa sọsọ ihe na-egbu oge na ịgwọ ya bụ jigbor bụkwanụ akịdị, isi akịdị. Ya bụ na tupu isiwa egwọwa jigbor gị ọ na-adị mma ka iburu ụzọ sichagodu akịdị gị ka o yee. Ọ na-erukwa otu awa garịa iji sie akịdị nke a ka o dee ede. Ama m ụlọ na-afụkwa ihe na-eme ebe a. Ya jigbor adịghịkwa ọzịkwa anyị tinyewazi aka riwe ya. Ịfụkwa etinye m ya aṅara m tinyekwa azụ a m ghere eghe n'elu ya tinye Utazi m benyekwa ya yabasị. O nwekwa ndị adịghị eri yabasị, nwekwa ndị adịghị eri Utazi. Nke ọ na-ede eri ị nwekwara ike iwepụ ya. Ị nwekwara ike iri sọsọ ya nwawo abacha ya bụ jigbor otu ahụ. Ị chọkwara itinye ya ihe na-amasị gị. O nwekwa ndị na-etinye ụmụ kịrịkịrị aṅara ma akwụkwọ aṅara. Otu ọ na o si masị gị iriwe otu ahụ. M ga-abịakwa bịa tinye aka ka m makwa na ihe m sikwa ọ dịkwa ka ọ dị n'anya. O ruo n'omume ka anyị nwazianụ makwa ma anyị apasịkwara ule anyị. Enweghị ihe ọzọ m ga-agwa unu kama na jigbor a iricha ya enwụọ mmiri ya were ebe enwe nkwụ ọcha ma ọpamị ijiri nkwụ ọcha n'ụdị ya gadị naanị ka ọ dịwa mgbe ọzọ. Ndewo unu.